Uchenna nọ na elebu Uchenna ọkwa Uchenna si na mpụta nga ma ọkụ elekere 4 nke mgbede ọkwa bịara nụ nga ya bụla m ebe a ka ebe Uchenna nọ. Uchenna na-adịkarị eme ihe mgbe ọbụla na mmadụ n'ori Uchenna ga-apụta n'oge ọ nọrọ nchene n'ihe Chimo nwa nke gafere nwe na-amakakwa Chineke na-ekete ka njegodi gbado ka mama na nwaanyị na Christmas. Oh, where is this girl now? It's almost time. Kedu ka ị mere? Oh, me? I'm fine. Aha m Emeka Nwosu ma wee kpọọ m emi America. Kedu kwa aha gị? My name is David Precious. Photo. David Precious. David Precious. Kedu kwa ihe m ji aza David ọpụta na nna gị enwe aha Igbo ka ọ gịnị? David is my surname. Leave that one. My father said we should stop answering his Igbo name. Like, you are using David as our surname. Can you just, his surname is too local. I mean, his Igbo surname, it is too local now. Can you just imagine this name? Like, what is it again? Okoruku. It is too local now. He said we should stop it. And, we should be answering English name, his English name, like David. He said he prefers that one than, yes. I don't like speaking Igbo, but I'm from Igbo, but I don't like it. It makes me, they reduce my steez, like, you understand? Yes, I don't like speaking Igbo. I prefer English, but I'm from. Hey, Arumere. Gịnị ka mmadụ ji isi wee kute? Ya na ụfọdụ ndị nne na nna socha n'ihe na-eme ka asụsụ Igbo anyị na-anwụ. Leda, nke wụ David Precious. Ya na ụfọdụ ndị Igbo na-ahapụzi aha Igbo ha na-azazi aha oyibo. Ajọ ha sị na ọ dị loka ma ọrụkwa ha ọ dị loka. Isi aha gị wụ David Precious ka isi na gịnị? Gee m ntị ịlaruo na jee gwa nna gị na mụnwanwụ Emeka Nwosu sịrị ya na ya ahụghị ụlọ aha Igbo ụnụ zama aha Igbo ụnụ. Gwa ya na Miss na ebe onye obi ka ọ na-awachi. Si ya na Emeka Nwosu sịrị na ebe onye bi ka ọ na-awachi. Maka gịnị? Maka na onye kpọọ ọba ya okpokọrọ agbata obi were ya kpọọ ntụ. Gwa ya na iki oke ya anaghị anọ n'ụlọ iwe amụọ n'ọgbọ. Gwa ya were ehihie chọwa ihu ojii. Ịlara gwa ya ihe m kwuru. Chai! Okay, sir, I've heard what you said. Thank you so much. Sir, please, can you help me? I'm looking for number 15, Ojimba Road. Please, can you just direct me to the place, please? Please, sir. Isi gịnị? Enyi ahụ adọkwa gị ana m anụ ihe ị na-ekwu sọrọ m Igbo. Sọsọ Igbo ka m na-anụ ana m anụ oyibo. Isi gịnị? Please, can you help me? I'm looking for number 15, Ojimba Road, please. Asị gị sụọ Igbo, ọ na-asụ m oyibo. Nụkwa m anụ m anụ oyibo. Sụọ Igbo. Oh my God, I am finished. Okay, sir, please, can you just help me to call this phone number? Let me tell the person to come and pick me here, please. I don't want to get lost. Here is very lonely. Gịnị bụ phone number n'Igbo? Asị gị sụọ Igbo, ọ na-asụ m oyibo. Please, I will learn it, I promise you. I will learn how to speak Igbo. I am from Igbo. It is my language. I am supposed to be speaking Igbo, but please, I promise you, I'll learn how to speak Igbo, please. Sir, please help me. Gịnị ka mmadụ ji isi kute? Abịara m ịgba asa m bịara agba a na-asụ Igbo. Ka ezi otu mụ na ga-esi ekwu. Nnukwa onye bịara iku nwa bịara eku nwa ọ ga-abụ buru ka akpa ya laa. Ala m nke a ka ị ga-atọ ka mgbe ọ bụ iji mụta isi Igbo bịa. Oh Jesus, oh my God. God, see what I've done to myself. Now, had it been that I know how to speak Igbo, now this man would have helped me now.
Oh God, I must learn how to speak this Igbo. Oh God, I must learn to speak Igbo language by fire. I must learn it. It is my identity. Like I'm supposed to be speaking Igbo language. I must learn, but it is not my fault. My parents did not teach me how to speak Igbo. They are not speaking Igbo language for me. But I don't care about them now. All I know is that I must learn this Igbo language. I must learn it. God, what is that for? What is that noise? Like, Jesus, I'm finished. Sụwakwa Igbo. Ọkwa ị hụrụ otu Emeka si ga-ekwenyere Precious aka maka gịnị? Maka na ọ maghị asụ Igbo. Ya mere, sụmakwa Igbo ebe ọbụla ị nọ. Were asụsụ Igbo kpọrọ ihe. Daalụ.